Ọ bụ ndị ụlọ ọrụ Zenith Management. We are into software, internet program. Through this, we are hearing and remember now, we are sending to the world. Gaa na www.oketitime.com. Ife dị na-emere ebe a tata, ndị okwu anyị ga-ekwute taa. So a na-agba ya live to the world. So anyị chọrọ ka anyị mata kedu onye bụ. Mụnwa bụ Dr. Chinwodike Adaokwuluora, the President General, Women Wing of AIU Awka. Anyị na-asị gị nnọọ. Ndewo. Ee, ke gị si fụ ka echichi eze nke a si wee gaa? Ee, o nwere ife ndị oyibo na-akpọ historic event. Ọ ife mee taa. Nke bụ eziokwu, ama m etu anyị esi kọwa ya, mana ọ dị nke ihe mmemme bụ inye Chineke otuto maka na ife niile akwadotara etu esi chọọ ya. Ịfụkwara ụdị mmadụ bịara ebe a taa, ifukwa etu esi wee hazie ọnọdụ, ife niile na-aga ọfụma. Ọchị ka anyị enye ekele. Ọ dị egwu, anyị amara ihe anyị agwa Chukwu maka Igwe Ọkagbado oke. Ekele dịrị ya. Anyị chọpụtara na enwere obere mkparịta na ọgbaghara tupu ahọpụta igwe a. Ee, kedu ihe i chere na eme dịka President General? E nwere ike ebe oke dị mma, ee, anyị ebie n'udo dịka nwanne. Ama akwụkwọ na ọgba aghara, kama ịkpọọ ya ndọrọ ndọrọ ọchịchị, maka ọ dị mkpa n'ụdị ife a. Ọ ya abụ na ikpeazụ arọpụta onye ahụ, malụ eziokwu n'ọnyanwa bụ onye a chọrọ ka ọ chịa andị na ọ dịrị ofere ama akpọ ya ife mgbaghara ya. Mana ife ọzọ dịkwazị na ya bụ, mgbe ọbụla e mere ụdị ife a, o nwere onye ọma adịcha mma. Ife dịziri Igwe Ọkagbado ịdịcha na ọkarịrị onye ọbụla arụ ọkụ etuto Igbo si asụ ya dị na anyị gbapụ ndị woman wing. Anyị nwere nsogbu, anyị na-emekọsị ife ọnụ, anyị na-ede anya etu esi ihe anyị gbapụ na-arọpụtaghị igbe. Anyị chọrọ na-etinye aka ruo ya n'azụ wee na-aga nke anyị nyere nsogbu. Mana nke ọzọ anyị ma, maka ọ bụrụ na ị gụọ ife ndị oyibo na-akpọ profile onye a, ịfụ na ọ bụrụ just onye afụna ka a kpọtara. Ọ gụrụ akwụkwọ, gụọ ya ọfụma, apịrị aka wee weta nwa amadi a. Nwa amadi a ga-eme ọfụma, egwu a ga-atụ anyị. Ịghọtago? Ọ dị anyị ma na ọ ya esi etu ọkpọkọnata ụmụ ya niile, maka kịta ọ bụzi sọ ọ bụrụ sọsọ nna ndị tụrụ ya vootu ma ọ tụrụ ya akwụkwọ, kama na ọ bụ nna onye ọbụla bụ onye Ọka Etiti, ka nwoke, ka nwaanyị, ka okenye.